ịhụ na adị na-enwe ọkụ oge ọbụla gbanyụ na-enweghị owuwe nakwazi iwepụ ntụkwasị obi bụ nke a na-enwe na mmanụ bụ nke eji wee na-amụ ọkụ dịka dizel nakwazi ihe ndị ọzọ dị iche iche ka ụlọ ọrụ nke a kpọrọ Foresolar Nigeria Limited ji wee nyefee ụlọ ọrụ JEZCO Company ya bụ igwe ọkụ bụ nke ji ike si n'anyanwụ wee na-alụ ọrụ nke ike ya lụchara kilowat 1,000 ma bụrụ nke e nyefere otu ọrụ nchekwa nke ya bụ ụlọ ọrụ n'Awka. Onye nta aka anyị bụ Joseph Egbocha ga-ewetara gị Awka. Ejikwa project manager nọ na ya bụ ụlọ ọrụ ewubere ya bụ akụrụngwa bụ Matu Igwe ma bụrụkwa onye na-arụ ọrụ n'ụlọ ọrụ Foresolar Nigeria Limited kọwara na ya bụ mmemme bụ nke na-egosipụta njikere adị ịdabere n'ikikere sitere n'anyanwụ wee na-enye ọkụ ma bụrụ nke o kwuru na ọ ga-enyere ụlọ ọrụ ahụ aka ibelata nsogbu na-emetụta arụike ya nakwa ịhụ na akụrụngwa niile eji arụ ọrụ na ya bụ ụlọ ọrụ bụ nke nọ n'ezigbote ọnọdụ oge ọbụla ọ na-arụ ọrụ. N'okwu ya na mbụ ka onye ji ọkwa Chief Executive Officer nke ya bụ ụlọ ọrụ bụ Chief Ifeanyi Chukwu Okoye ya nakwa onye ji ọkwa General Manager nke Foresolar Industrial Nigeria Limited bụ Injinia Michael Osondo gbara ndị Naijiria ume ka ha bụrụ ndị ga-amakọ amụma iji ikike sitere n'anyanwụ enweta ọkụ bụ nke akpọrọ sola n'ihi ọtụtụ erere dị na ya ma gaa n'iru kọwaa na ụlọ ọrụ Foresolar bụ ndị bụ ụzọ n'ihe gbasatara isitere n'ikike si n'anyanwụ enweta ọkụ ma bụrụkwa ndị nwere akụrụngwa ndị ọzọ dị iche iche n'ala Naijiria gbaa gburugburu. N'okwu ya ka onye ji ọkwa Chairman nakwa Chief Executive Officer nke ụlọ ọrụ JEZCO Group of Companies West Africa bụ Chief Josephat Ezokafọ kọwara na ya nwere mmasị ma makụọ amụma sola n'ihi ihe ndị ya hụrụ na-aga nke ọma n'obodo ndị mepere emepe site n'Awka. Abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.